Ndewo ndị ọma, aha m bụ Maazị Ogbonnaya Ọmụaka na n'olu m taa. Ọ bụ na Ọnụkwube Igbo TV ka anyị na-ewetara gị ihe mmemme dị iche iche n'asụsụ Igbo. Ọ bụ eziokwu na ọ bụghị na asụsụ Igbo gị ga na-anụ ihe ụfọdụ anyị ga-eweta. Ị ga na-ahụ akụkọ ụwa n'ụdị dị iche iche. Ọ bụghị na akụkọ ụwa, ihe ndị na-eme eme, ihe ndị mere n'ebe m na-agagasị. Mgbe ụfọdụ ana m aga obodo dị iche iche, ihe dị ka Enugu, Anambra, ala Igbo, ala Yoruba na obodo ndị ugwu. Ọ bụrụ na nwere ihe mere n'ụzọ, anyị ga-eweta gị ebe a ka ịhụ. Na ihe anyị ga-ewetakwara gị ọzọ, anyị ga na-eme njem n'ebe dịgasị iche iche n'ala Igbo iji wetara gị ihe ndị na-eme ka ala Igbo maa mma. Ị ma ala Igbo mara mma? O doro gị anya? Ọ dị ka o doro gị anya nwanne. Ihe m chọrọ ịgwa gị ugbu a bụ na ị ga-ahụ na ala Igbo amaka. Anyị nwere mmemme dị iche iche a na-eme n'ala Igbo nke ndị mmadụ kpọrọ festival. Ọ bụrụ na ị gaa n'ebe dị iche iche a na-eme mmemme na nwanne na akwụkwọ ọgbatumtum ọ dị egwu ya bụrụ ihe anyị na-ekwu. Ọzọ enwere ndị dị iche iche chọrọ ịma asụsụ Igbo. Ebe a bụ na nwanne ụgbọala nke a ọ na-ada ka ihe nwụrụ anwụ. Nwanne uwe mara mma ọkwa jeep jeep dị ihe a nwanne. Eche m nọ Lexus ihe a dị ka CD 195. O wee bụrụ ihe anyị na-ekwu. Nke a bụ Benz nwanne. Mana nke ọzọ na nke ụmụ ji ise ebugharị ọkwa ya. O wee bụrụ ihe anyị na-ekwu na asụsụ Igbo bụ ihe mara mma. Oge eruola mgbe anyị ga-eji Igbo n'aka. Ọnụkwube ga na-ekwu, ọ na-ekwu ekwu, a na-eme eme nwanne. Ọzọkwa dịka ibe ya bụ a ga-enwe akwụkwọ ọgụ dị iche iche n'asụsụ Igbo. Ọ bụ na m eweta akwụkwọ ụfọdụ anyị na-agụ ya, a na-atụle ihe dị na ya. Ọ ga-enyere gị aka ịma asụsụ Igbo nke ọma. Ọsọsọ abụ ihe anyị nwere ime mba, a ga-enwe ohere maka egwuregwu. Maka na ọ bụrụ na achụcha aja ma ikpe amaghị ndị mmụọ, achụcha aja ma ahụgidole mana ikpe mara be ndị mmụọ. Ihe anyị na-ekwu n'ibe ya bụ na ka oge na-aga anyị ga-enwe ohere ịhazigharị ihe ndị ga-eme ka obi na-atọ anyị ụtọ, nke ndị nwa bekee kpọrọ kọmedi. Ya bụ nkenke ihe onyonyo ga-eme ka obi na-adị onye ọbụla ụtọ. Ọ bụrụ na ị gacha ọrụ lọta, ekilechaa ya, obi adịghị ụtọ. Ọ bụ ihe a ka anyị ga-eme n'ezie. Ọnụkwube Igbo TV ọkwa ịfụrụ ọnụ ọ ga na-ekwu nwanne. Nnọọ ihe ị ga-eme ugbu a bụ sọskraịbụ. Gaa na YouTube chanel anyị, sọskraịbụ. Ị sọskraịbụ chaa, nwee ndidi, anyị na-abịa. Enyere onwe gị nsogbu, anyị na-abịa. Na nwa bekee sịrị we are coming. Ọkwa ya? Ya anyị na-abịa. Awụsa sịrị gịnị ka ihe na-akpọ ya na Awụsa nwanne ka anyị hapụgodị ya ụbọchị nta ka anyị chọọ na Owere nchi maka na mgbada ịkotela okwu. Ndewo nọ.